nwanne anyị nwaanyị bịa wee solu na klọb. Ọ gwara di so di esi a ka eyi iji wee solu ọsịa na ụmụ nwaanyị ibie na-eso na ya anyị nwaanyị a na-akwa alụ ụlọ and ihe ọ na-emekwa bụ ọbịa ọ na-eme nke ọ nara etinye die na bọjetị ọ nara akalịsa di ụka ọkwana ya ka di esi na ọ yara egolie yunifọm klọb faima ihe ome o wee jee bulu ego di ka Chukwu si wee kụgbuo onye akụgbụbụ ozugbo o bulu ego di ahụ ozugbo ahụ ka di ya na-eji ibulu ego ka o wee jebe afịa ofe ọzụkwa ego and ọ sị na ọ fụrụ ego n'abalị so n'ụtụtụ ka o buziela ego ejebe afịa ego adị ozi o wee sị nwaanyị kedu ebe ego dị na nọọsụ ya na-alalụ n'ụlọ ya na ya na-abụ na-alalụ n'ụlọ o nwere onye ọzọ ndị na ọ fụrụ ego n'abalị a kedu ebe ọ dị nwaanyị sị ọfụ ya di wee gba kinkinkinkim wee jee saachị akpa nwaanyị wee fụkwa ikpe ego nwa ka ọdụ ego wee dọrọ wee jide nwaanyị wee kwụọ ya duga wee sị anyị na-asị asị isigburu onwe gị izuru ego m iwee sị na izuru ego m ọkwa na afa na abụ wee nụbọ wee sị anya kụbịa wee na-asị ya stingy man na ọ jiri ya nye ego kwere enye ego na ọnya ka o ji wee je bulie ịghọta gị ọ bụ na ọ na-enye ego na ọ yara eje bulie di ya wee na-ekpe na-asị na nwaanyị anara akọmuniketi ya n'ọsọsọ chọọ mma ihe ka ọ na-akọmuniketi ya ifugi so ndị be anyị ihe a ga-eme bụ ka ọ dị mma ọkwa ka ọ dị mma so ị ga na-akọmuniketi di gị na-akọmuniketi nwunye gị ebe ọbụla ị na-eji na-akọmuniketi na-akọli ya ijeche bata ịkọli ọra ka ihe si wee mee ifugi so unu na-eme like that ọ na-adị mma o nwere ka ịyọlia ihe ka ọ ghara inye gị ịnata ịkọlia ihe niile efu n'ụzọ kọlie ọra kọlie ya ijete bụrụ isi tụkwasị ya onwe mgbe unu ji akali ụka unu na-agba onwe unu ụtọ nya unu du free du ka ihe a na-akpọ unu ga na-enwe free mind ma unu ezo na-eneti na-ezo onwere ihe a na-ezo ịdịzina na-eme iche na communicate mmadụ ịnara akpọ ịnara ajụ ọra ịnara akalịsị ụka mbọsị ihe dị gị sọsọ mbọsị ihe dị gị mkpa ka iji agụ ya ifuru na ọ yara enye gị ndị be anyị ọ dị mma ka o si wee jee bulu ego di ahụ n'ike ọ dị mma ka nwaanyị na-ezu di ori na di ya nara enye ya maka ihe o ji edifendị onwe si na onyerie ọ nara enye ihe ọ na-agbazi ọtọ onye n'ụdị ọ ghasacha adịzi nganga ọ bịa ka o ji na-edifendị onwe si na ọnya ka o ji wee jee bulu ego di ahụ ọ bụrụ na di ya na-enye na ọ yara enye di ya na-akọkwa nke ụna afụgonu so kedu onye a ga-ata ụta kedu onye ikpe ma chikwalụ na ihe a na-enebe ndị ewonu ndị be anyị ka emesịa